Ndewonu ụmụ Igbo, ndewonu ụmụnne m. Ekenekwa m unu niile n'ebe ọ bụla unu nọ, bụrụ ụmụ Igbo, nwa Igbo wee na-esonyelu m. Ndewonu. Afọ m bụ Amakekwo. Abụ m nwanne unu nwaanyị so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewonu. Taa bụ 22nd January 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo, anyị nọ n'ọnwa nke 13. A na-akpụ ya ọnwa ụzọ alụsị. A na-akpọkwazi ya ife ndị ọzọ dị iche iche, afọ ọzọ dị iche iche na obodo dịgasị iche iche dị n'ala Igbo. Ndewonu. N'izu Igbo, tabụla Orie. Ndewonu. Ekene m unu. Anyị na-ekene Chineke, Chukwu Okike, wee na-ekene chi niile nọ n'okike na-alụ ọlụ dị iche iche n'okike. Na-ekene mmụọ niile na-eche anyị Igbo, na-echekwa anyị ebe ndị anyị bigasị. Anyị na-ekene mmụọ niile anyị na-aba wee bịa ụwa. Ndewonu. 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 Anyị na-ekene fa wee na-asịfa biko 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 do ike agwụkwa nafa n'ọlụ fa na-alụ na ndụ anyị. Na taa bụ Orie. Anyị si mmiri Orie taa. Ya biko doola anyị obi mmụọ niile anyị mejọ. Ise. Ndewonu ụmụnne m. N'izu ụka ife m ga-akụzi maka ya bụ ime mmekọ ahụ na nrọ nke abụọ. Izuụka gara aga ka m bido wee kụziere maka ya, mana akụzisiro m maka ya. Achọrọ m ka ife onyonyo m na-akali 15 minutes ka o wee na-ekwe nnene wee na-abanye dịka na Instagram post. Ndewonu. Ọ bụ na ike gero ife onyonyo nke m kụziri n'izuụka gara aga, kabalụ ka ị ga-anya ka ị welu ghọtasịa ife onyonyo nke a. Ife nka na-ekwu maka ya bụ ime mmekọ ahụ na nrọ. Ọ bụrụ sọ mmụọ gị na vaghị ma ndị mmiri gị nwee ike ịbịa na nlọ ma nrọ bịa ka gị na va mekọrịta n'ụdị anwa. Mana ọ dị mkpa na ọ bụrụ na ị na-achọ ife, ọ bụrụ na ife gị fuo, dịka na ọ bụ na foonu gị fuo, ịchọ ya, ibidogana n'ezinụlọ gị wee chebe ya. Ija ndị gị na vanọ bụ na afụlụ foonu m. Ịjụchasịa ndị gị na vanọ, ọ bụrụ na o nwere onye fụrụ ya, na ọ bụrụ na ọ dafunara gị na ọ dị na be gị, ịpụtazịa n'ilo wee tibe mkpu jụwa ndị ya dị unu. Ya ife na-eme gị tupu isiba nọ m onye a na-eme gị, na onye a na-achụ gị, na nwanne nna gị na-achụ gị, na nwanne nne gị na-achụ gị, na ọnkụlụ gị nọ na vileji. Ọ ihe na-ewulu anụ ndị ọnkụl gị nọ na vileji, na ọva na-achụ gị. Inenegodi onwe ya anya, ma nke gị na-achụ onwe ya, ma ọ na-amụsụ na-ata gị. Inenegodi onwe ya ime aka amụsụ nke gị ka onye a na-ata gị, ka gị na-ata onwe ya amụsụ tupu inebe anya ebe ọzọ. Ya inyochasi onwe gị. Ọ bụrụ na ị ma na ọ bụrụ ndị mmiri gị na-abịa eme ụdị ife a, kafa wee gbaa ya ụchụ wee mebiele gị ife ị na-eme, ị na-ebe n'anya nụ ma amụsụ.
maka ndị amosu nwere ike ịbịa n'ụdị anwa gị na fa emekọ ka fa wee gbanwee ya uchu wee mebiela ya ife fa nwere ike ịbịa n'ụdị anwa na nlọ ka fa contaminate mmụọ gị mana ife ga-ajụzi ọ bụrụ na gị na ndị mmiri gị dị na mma na gị na chi gị dị na mma ezi ka fa ga-esi wee gbazie nkịtị amụsụ abịazie bata na ndụ gị wee na-emebili gị ife ị ga-ene anya na ndụ gị malụ ebe mmiri si aba n'opi ụgbọghele ị ga-enyocha onwe ya ọfụma o nwee ife ọ ga-abụ ime ma ọ ka ị ga-esi rapụ onwe ya chi gị ma mmụọ gị na vaghị fama nwee ike ịzọpụta gị ọ bụrụ na gị na ị na-eme ighebela onwe gị oghe wee rapụ ndị ajọ mmadụ ndị nọgasị n'ajọ otu fa na-abata na ndụ gị ọ kachasị gị na va na-elikọ ọ kachasị fa na-enye gị ife ị na-analụ dịka fa enye ya ego ị na-analụfe ego oge niile na-anafe ego wee na-etinye n'ife ị na-eme ma ọ bụ fa na-emele gị ife oge niile esi meelụ m nke a meelụ m nke a dịka ndị ogologo akpịrị iriri rapụ onwe gị ọ bụrụ onye ọbụla ka ị ga na-ana ife ntị ọ bụrụ oku niile akpọ gị ka ị ga na-eje enwe ife eme akpọba gị oke ije rie ị ya akpachapụ anya ọ bụrụ oku niile ka mmadụ kwesịrị ịdị na-eje ị ga-amụ ụdị onye na-akpọ ya oku mmadụ asị gị na ya na-emekwa gị bịa lieli ya na ije lieli ya ụfọdụ ife anyị na-eji elisi akwa na aja ka a na-achụ iwee jee lie akwa ịma ị ga-ama obi onye na-eme ya ọ bụrụ dịka ajọ mmadụ ka ị na-anala ife imepegolo onwe gị imepego mmụọ gị ụzọ fe ịbata na ndụ gị onwe ife chi gị ga-emenwu nwa ife ndị otu gị ga-eme wee kwụsị nwe ya maka na ọ iwu dị na mmụọ bụ nọọ inye enye gị onye ka ọ na-adịbụ mmụọ ada eji ụgwọ ịchụ àjà mmụọ nala àjà ịchụrụ iwu nata bụ na mmụọ ga-emelụ gị ife maka mkpiri gị àjà ọ mụ àjà mmụọ na-anabatara bụ na ọ ma nkwụghachi ya ụzọ so ihe ọ na-eme na mmụọ bụ inye enye gị nye onye ọbụla nyelụ gị ife n'ụwa ị ga-akpachapụla anya gị onye ọbụla ị na-anala ego ị na-anala ife na-etinye n'ego gị na-etinye n'ife ije n'ife gbaa mbọ nwee ife ị na-enye onye anwa in return ka ị wee ya bụ na onye oge ọbụla ị na-analụ na-ejigesi ụgwọ ife ọbụla ị anara mmadụ ife iji ụgwọ na mmụọ chi gị ji chi onye anwa ụgwọ ọ bụrụzi ajọ mmadụ ka ị na-eji analụ ife imepego ụzọ fe ịbata na ndụ gị wee nalụ gị ife ọsọ ife analụ ya nwa na ị na-eme biznes ọnọkọta mmadụ asị ka anya tinyere ya ego na biznes ma ọ bụrụ na iyi ọrụ ya mba ọ bụrụ ka esi eme ọ bụrụ omenala Igbo ihe oyo nwezi na-adịpụtazi na Facebook vapụzi ọ na-ayọzi sọsọ ayịyọ ife ga-ajụzi onwe gị n'ezi anyị nwa bụ ndị Igbo na ndị anyị na vaa bi na Naịjirịa ndị ugwu sọsọ ife va nọba ịdị na-ewelu na-ayọ ma lue taa anyị nụsịrị agha n'aka bidokwa n'isi mana va akara anyị mma ka ịfọ na-akụzi ihe ọ ka mma inye karịa na a na-enye ya mgbe niile ọ bụrụ ife niile ka ị ga-ewe na-etinye na ndụ gị yi chelakwa mmadụ yilu ị na-eme exchange spirit ị na-contaminate your spirit iwelshi mmadụ itinye n'ọkụ ị na-contaminate your spirit kachasị ọbụsị na-ajọ mmadụ ma ọ dịka ndị nọ na-ajọ otu fesi otu ọnwa na-abata n'ime mmụọ gị na-emebiri gị ife na-ataghị ya mụzụ ọ bụrụ omenala Igbo oge niile gee ntị ije dịka na vileji n'ime obodo ọ bụ dịka na o nwere agadi nwaanyị sọsị ya ma agadi nwoke sọsị ya bi na-enwere onye na ya bi ọ bụrụ na ịnọkọta ijeska ike ichueli ya mmiri ma ọ ka ịzala ya ezi o nwero ka ị ga-esi bịa na-aba onye anwa mesiele ife ka ọ ghara inye gị ife ọ bụla agadi nwaanyị nwere ike igbuoli ya akwụ ọ sị gị bụrụ ofu isi akwụ ọ ga-enweta ife ọ ya enye gị ọ bụ agadi nwaanyị na-enwere ife ọbụla ịzala ya ezi ọ sị gị nwa m na ụdara abịa wela isi ma ọ sị gị mba iwupụ na ọ ga-enye gị ife omenala Igbo o nwere ife anyị ji eme ya ka ị ghara ịdị na-eji ụgwọ na mmụọ ọ ga-enweneta ife ị nwere ị ga-enye mmadụ
mmadụ ọbụla na-enye gị ife nya nwee ife ị na-emeli ya. Ọ bụ na nwanne gị akpọrọ nwa gị ka ya na ya bili ka ọ zụọ ya n'akwụkwọ, ya ma na nwa gị ọ kpọrọ ọ na-azụ ya n'akwụkwọ, na onwe ife nwa gị na-emeli ya, nwa gị na-azali ya ụlọ, nwa gị na-asụrụ ya akwa, nye ọ dịgo balance na mmụọ. Mana ọ bụrụ ịkụsụ ọkwụ na ọ dị nwanne gị maka na ọ nọ uche gị na ọ ka gị mma, ị na-anali ego na-azụlụ gị ụmụ gị na-anwụ na ọma, ịfụrụ na iji ya ụgwọ ma ụmụ gị ji nwanne gị ya ụgwọ na mmụọ. Ada eji ụgwọ ya iwu nta bụ ihe akwụ ya ife nje ihe amazi mgbe ọ bụ dịka onye na-abatanwu na ndị gị otu a bụla ajọ mmadụ, dịka ndị nọgasị na ajọ otu ọ kafa si analụ mmadụ nwa analụ mmadụ ife ndị ajọ otu a. Mana ị mara ọ bụrụ ndị a nọ na vileji, ịmapụtasị ndị ajọ mmadụ ji na vileji. Ndị nọ na vileji adịghị ọkwa ife ndị ọbụla nọ na vileji fa na-asọ nsọ anị maka fa na-agbado ụkwụ na ajị anị mgbe niile, fa na-alụsị gbalụ okilikili. Ndị a isi na ịma nna vileji na ọ bụrụ fa na-achụghị, ndị a na-achụghị na township kafa ji fada anatanwu vileji maka fa nata vileji enwe kafa iseju aja na-etigbuo ha. Ụna mmadụ onwe na Igbo onye melụ ụfọdụ ive ji esisili ụfọdụ ike. Ndị a ilo n'ọfa bụ ezigbo mmadụ imebe fa nọ fa juru n'ụlọ ụka maka na ụlọ ụka ka na-agbaghalụ njọ, onye mesi oje confession agbaghalị ya njọ, ọta ya musa agbaghalị ya njọ, o wele isi weta isi ofa maka fa semi exchange ya ọ sị na ya agbalị mana omenala Igbo ada agba na ọdịnala ada agbalị. Ọdịnala bụ tit for tat ime emegwalụ onwe ife dịka mgbaghalụ njọ. Onye bụ na onye ọbụla na-eme omenala na-eme ọdịnala na asọ nsọ anị rini maka na ọdịnala Igbo nwere ife dịka ịgbaghalụ njọ. Nya ndị dibịa na eze nwaanyị a ndị a bisi na vileji na-eme ọdịnala na-eme nwa ilo na ọfa na-achụ ọ bụrụ ọfa na-achụ gị maka fa na-asọ nsọ anị fama nọ tit for tat ọ ife ọ bụ fama na-ada agbaghalụ njọ na onwe ife dịka ịgbaghalụ njọ. Ife nji agwa ya bụ inwe kọbụla onye a na-amụlụ ya ama oge niile gị ife abụ amụsụ nọ na ndụ ya na-analụ gị ife na-emebili gị ife ọ maka ili ife na nlọ ma ka isi ebi ndụ gị ma ndị gị na fa na-ejekọ ma ndị gị fa na-akpakọ ya akpachapụrụ ndụ ya anya ka ị mara ebe nsogbu a si abịa. Ụmụnne m, ife dị na nlọ erikakwa m sị ka nkụzi ife dị na nlọ ịma na ọkwa ifu 2025 ahụ onwezi ife ọzọ m ga-akụzi maka ya, mana izu ụka ọzọ aga m ekpokọta ya ife gbasalụ nlọ. Mana ife ga-amata amata bụ na nlọ ọbụla ịlọ ozi ka a na-ezi. O nwekwa nlọ ị ga-alụ ọ bụ na ọ bụrụ ozi dị aṅaa, ozi dị oke mkpa. Mana izu ụka ọzọ na-abịa ka nchịkọtazie ife gbasara ya. Mana ọ bụ na ịbụ onye na-elụzọ nlọ gị ịlọra na nlọ kunie ka ọ lụọ onwe gị nla maka iwe lọta ya tupu ị nachi ịlarụbakwa ụlọ ọzọ. Onwe ife aka ị ga na-eme ka ị wee nwee ike na-elota nlọ gị ka ọ ghara ebe ịlarụsi lofue nlọ gị. Akọzina ndị mmadụ nlọ gị. Ọ bụrụ onye ọbụla ifo ya akọrọ nlọ gị maka ị ga-akọlọta nlọ gị, mana ị nwere ike kọọlụ ndị nwere ụdịrị onyinye anwa fenyere ya aka ebe fa ya atụdosiri ya aka si gị nenka ka ị wee malụ ebe nsogbu ife a na-agụsị gị na nlọ ife ọ bụ. Ndị ewe na ụmụnne m, ekenekwa m n'ọzọ. Unu niile bụ ndị na-esonyelụ m na-akwado m na-atụsa ozi m na Facebook, na Instagram, na Thread, na TikTok, na X, na social media niile. Anọkwa m na YouTube. Ndewonu. Ife ọbụla bụ ife dị mma na-eweta udo na ọganiru unu tinyela aka n'izu a. Asị m na ọ na-aga, ọ ya agala unu. Ọ ga-aga na Eke, n'Orie, na Afọ, na Nkwọ. Ndewonu ụmụnne m. Ọ ya dị na mgbe ọzọ. Mgbakọ mesịanụ.